na shebe beru go bere obere bu ni aja ka go nwe Nnamdi Kanu omu mwani yes sir denze n'ọzọ na elders abịala taa ka anyị jiri oji mgbe ọbụla ọ nọ ọ ga-arị ka ngada na ledi dada na n'ọnọdụ agụ ndị ọha na eze na-achụ bọmba to bọmba ka ha na-awụ ọha na eze ma ya rụọ ọkwa ha anyị sọpọpụrụ pe ho ka ka iwu anyanwụ anyị bụ F419 na Nigeria mgbakọ ewọdụ ya kọntraktị ma ọ na-asa ha dịla ndị wọdụ ya kọntraktị ebe ka eri ego anyị na-asị afọ mkpụrụ gị ya domekpego ebutu ka iwe kai ebere m aka ihe Buhari ihe Babangida mere gị agị sekọndị kọmandị Babangida jesa anya OIC gịsa gị ekpe ga-eji ya gbaa resign galagharị ụmụ chọọchị ka gị were ụmụnne gị ropu emu ọnụ bute ọhaneze anyị sofogbu ego anyị si nwe odo ịsa gị mere sabo oge ma Biafra ka gị oge mee ya sabo grupu anyị na-asị jọhụrụ ga-apụ anyị odo anyị ga-ejigiri jọhụrụ anyị na-asị nwa Jesi nna mụrụ Nnamdi Kanu na lọọlụ ya oriakụ ya anyị si ebe ọbụla ọ nọ Chineke chekwa ya anyị na-asị chekwa ọgbọnọ niile ụgbara anyị okirikiri nchara ga-egburu anyị mgbe ha ekwuara anyị kwa ha gbara anyị si mgbe ọbụla ọgbaghara bụ ebe ha n'ime mmiri ndụ azụ akala mmiri akara anyị na-asị ikirikiri ka a na-akpọ okirikiri ka a na-abụ posta na-enye elu anyị si ya dịrị nwoke mma dịrị nwaanyị mkpọ ya dịrị nwaanyị eke n'oye ọkọrọ anyị